Welcome, my brother. Adịkwa m mma, we thank God. Ọ dị mma. Good morning. Amen. Biko, onye si gị na-enwe ikuku ama n'ọrịa nwoke mmiri ozuzo na-ere anụ a na-agba ụlọ n'aka dị ngọta anụ Chineke ilu ka echiri ya anụ ikuku ama n'ọrịa nke ikpeazụ a meta. Mba, onye nwa mmanụ nọ n'obodo fa ma, like ịmago na ndị chingom kazi nkụ na akụ fa, so nọ ya Britain ọ na-ata chingom rinne. Mba, ọ bụrụ na village anyị, ọ dị ka ọ na nna obi agbalọ m, mana gaba n'iru, my brother. My brother, gaba n'iru. Ikuku ama n'ọnya, mana ọ na-ama n'ime nylon. Gaba n'iru, my brother. O don't worry, gabagodi n'iru kịta, tinye ọnụ n'okwu o, my brother. Ai, ọ dị ka- Biko, ebe m chọrọ isi ebe ọnụ ihe gbasara onye classmate ego ahụ gbarịka n'ọdịnihu abalịka nọ asị ka m si kata ikike otu ebe ọbụ osisi ọkụ gbara na ya. Ndị my brother, nke ikpeazụ obodo adịghị mma ma ọ rụgido otu condition adịghị ụlọ na ebite. Chineke biko kwalikwara ha ụzọ maka ahụ ime etinye n'aka dịka ego anyị si eme ka ihe niile adịrị ka nwee ike nweta ọnwa ọzọ n'agha Jizọs. Amen. Maka biko, nke ọzọ, biko, hapụ Bobrisky. Bobrisky family court ga-aba. Daalụ, my brother. Ụbọchị ọzọ ka anyị tinye ọnụ na nke a ka ndị ọzọ nabatakwawo. Daalụ. No, one day. Thank you so much for joining Thank us this you. morning. Akụkọ otu ikpọju, kedu ihe ị nwere ikwu n'ihe niile anyị na-akpa maka ya n'ụtụtụ a? Hello. Hey, my brother, negodi jide. Nnọọ. Good morning. Yes. So ọnya nwa anyị na-emekwu expect ka ndị ebe ngwu tikwu aka na the matter. Ịghọtago? That's it. Ka ọ bụrụ obele ife, my brother. Nnọọ. No. Gaba n'iru sa o. Okay, na-afụ. Ọsọ ka anyị na-agba, my brother. A lot of people na-agba ọsọ, my brother. Ndị mmadụ na ọsọ. Chukwu amakwakwu ya ọjọọ na mama nsogbu. Ya anya mama nsogbu, my brother. Am fugodi ya mgbepụ anya na face somewhere na-agasi ike. Ah, nke a ka m aghọtasịlọ, ịghọtago? Otu ọbụla o si mezie ihe anyị ma na anyị ama nne ya anya na ka anyị nezie anya ka ihe anyị ga-emezi Chiamaka na Chidimma na wow. Nsogbu arịrọ, my brother. Ngwa, ndalụ o. Thank you so Thank much for you. joining us this morning. Let's hear from you. Kedu ihe ị nwere ikwu n'ihe niile anyị na-akpọ maka ya n'ụtụtụ a? Hello. Hello, ka ego unu. Ọ dịkwa mma sa, nnọọ. Nne. Gaba n'iru sa o. Ebe m chọrọ itinye ọnụ bụ maka ndị na-akwụ tax. Okay. Ọ bụrụ m nwere iwu nke nke ahụ enwe enweghị ọgwụ. Ịchọba ka ịchọba ka ịrụ ọrụ enyemaka jee enwe ndị ike maka ịpụ ha n'ụzọ ruo anya na ihe ike. Ụfọdụ gwọrọ ngwọrọ, ụfọdụ ka ebetiri aka, ụfọdụ ada afụ ụzọ. Mmadụ nwee ihe mere n'ụwa ha nwere ike iji ahụ onwe ha wee kpata ego. Ọ bụrụ ije jekwuru pastọ karụ dị mkpa, karụ ihe ọbụla, karụ na-eri akwa, karụ na-atụ nwaanyị maka na-atụ nwaanyị ọfụma ọfụma, were ego na-eri ya. Ọ bụ ifuru mụnwa, ọ bụ na m mere ya mgbe bụ mma m ihe ọzọ mma ego ka m mgbe ego tupu a na-eri ego. Ọ nwa na-ekwu nke tupu a na-eri ego. Nwaanyị ruru ọbara kwuru na job gas gwara na Baịbụl ego na ego na-eme tupu ọ gwọọ ya. Ihe niile ndị akwụ niile na job gas ego ole ka ọ bụ ya bụ ihe mmadụ ọ dapa ndị kpata akwụ na-eri ebe nwoke ibe ya aka ahụ. Ọ bụ anụ nwaanyị asị ya ọzọ ka anyị na-eje na ọja n'ọbụ goto goto mụ ahịa iri ya ka m na-agwa ụnụ ọhịa a na-akwụ ebe ahụ bụ mmebi ị na ị na ị na-eto otu when we disconnect since we were born she has never she has My brother, ihe dị na ya bụ na ị ga-asị na ịma mme ya, mana ịma nsị nọ mme eri pase because it works for some people too. O nwere ndị na-eme ya, ọ na-agakwalụfa. Yeah. Ọ na-eri ya, ọ na-agara ahụ ma ihe. Eche nke ndị ọzọ, ndị niile ịmara, ụfọdụ ndị mmadụ gosi obi a na-ada akparị. O ji sị na nghọrị ọkwa bụ uche ụzọ were ya, ya dị zọpụtara n'ụwa. Mana ọ bụ ka mụnwa na onwe m ka m nwee nwe nne e na-egosi ihe anya n'ihu na ya n'azụ, bụ na ya abụ nnukwu ntụ ị ga-anakọrọ ndị mmadụ ego ebe anakọta ya na ebe ebe ya eji bụ igwe ego n'isi azụta nke a, igwe ego n'isi azụta nke a, n'ebe ụmụ nwaanyị nọ ụzọ ga-ebuga ebe ezigbo ihe. Ihe nwa bụ ihe jiri edozi okwu m bụ Chineke adịghị eri ego. Onye ọbụla ya na-enye onyinye maka Chineke, Chineke adịghị igbo onyinye ndụ o jiri ego ole ka e kwụrụ ya igbo nke onye Chineke na-enye ego. Ngwa, my brother. Oh, ka anyị nabatakwa ndị ọzọ. Daalụ sir, thank you so Thank much for you. joining us this morning. Mana ịnekwa anya ọkwa ife the brother na-ekwu, yọtago, bụ the reason o ji wee sị na ya ma nkwụkwazị tithe again. Ọ nọ ya akọwa na Chineke needed anything, na Chineke ga-enye ya nwe enye on a very good day. Let's hear from you right about now. Kedu ihe ị nwere ikwu n'ihe niile a? Hello. Hello. Yes. Good morning. Good morning, my brother. We thank God. Chineke be too much, my brother. All right. Yeah, afọ m bụ Collins, esi m Ogbunike were na-akpọ. Collins, biko gaba n'iru, sir. Oh. So, well done. Hello. Biko, ana m achọ- ele na ndị m na-ekwu. Na mmanụ ị na-ekwu, na-aga n'iru, my brother. Ana m achọ itinye ọnụ nke gbasatara maka nke unu kwuru tata na maka today bụ World Water Day. Biko, eji m ohere a wee na-arịọ ndị ndị landlord anyị nọ nọ na side okirikiri ogige anya, biko taa na-elegasị mmiri, biko ewelite na nnọọ tata bụ World Water Day. Anụ a ka ọ bụgodu free sịkwa ikene gbaa nnọọ gallon mmiri, because kịta nọ bụ na-azaza ya arụ side ogbe anya. Apụta were wee one gallon bịa eleti gị adị 15 naira. Pure water kịta anụ abụọ okpokoro pure water nọ na 15 naira. So ụmụ ihe niile a, so, and at least mmiri sokwa bụrụkwa part of essential commodity mmadụ kwesịrị na a-consume ya. So biko, ewere kene tata na-enye anyị anya n'ike gbasara mmiri a. Mmiri a, nsogbu adịrọ. Ọ na-atụkwa anya ndị na-emebi ife. Ọ ife ọ bụ okwu gị gbaga m jide maka ya. Daalụ. Thank you so much for joining us this morning. Let's hear from you. Kedu ihe ị nwere ikwu n'ihe niile a? Hello. Hello. Yes, welcome. Ah, Classic and Metal. Hey, my brother, you know, good ọfụma. Welcome. We thank the Lord. Metal na okwu kwuru okwu. Hello. Welcome, sir. Negodi ajibekwa again. Adị m mma. My love, otu m. Afọ nwoke nne otu na nwoke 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 ahụ ndị izu abụọ. Ewe, ikwuru n'oke ọgọ bata, gwagodo ọha na eze onye bata na ka anyị wee gaba n'iru, sir. Mmiri na-adị ugwu from nne. Oke ọgọ. In future. Mmiri na-adị ugwu. Gaba n'iru, sir. O. Aha, ka e kwuru megasị. Chineke ma mma. Gaba n'iru, sir. Nwanne ụnyaahụ ka m na-atara ya ọnụ. Hey. Ebe m na-etinye nwanne ụnyaahụ ya na-ewute m ikwe m ala. Hey, ọkwanụ ndị a na-eme ife a, ọkwanụ dị ka onye amele ife a. Hey, my brother, don't worry, gaba n'iru, sir. Tila ya ọnụ n'okwu, sir. O. Ebe m na-etinye ọnụ maka tithe. Tithe is very good. Tithe ihe ọ na-ebupụ n'ụlọ yiri nne. Ọ bụrụ mmadụ ka ị na-enye ya, ọ God ka ị na-enye ya. Ife ọ bụ. Because onye a na-ata ahụhụ tụrụ ya nwa ka eji emete the God. Na nghọta nke m. Ghọtago? Ọgọ ma ọgụgụ na Peter Obi. Peter Obi na onwe ya na-enye tithe ya. Oche n'ụlọ ụka, okwu okwu asị. Many churches, gọọ ihe ezigbo ego, ọ tithe ka ọ bụ. Ghọtago? So, ana m enyekwu nke m. Ana m etinye ya n'inflame themselves. I give them money every time. All time. All tithing, yes. That's different ka esi were eme ya. Chọọ maka ihe ọ na-akwọ hiri nne. A ka tiri. Daalụ, my brother. Thank you so Thank much for you. joining us this morning. Nwanne kwu, anụrụ m ihe mere, ana na-enweta nwere ụlọ. Ana m akachi ya ejiri mụchi ọ ya akwachi nye m ya ka anyị mara. Oh, nsogbu adịrọ. Ọ ya adịkwazi. Ngwa, daalụ. Thank you so much for joining us this morning. Thank you. Ah, abụkwa na classic. Na bịa classic, a sị gị I love you. You don't want to return the I love you too. Ọ ka na-ekwu okwu. Ah, daalụ. Thank you so much for joining us this morning. Hey, nwoke arọ ndị izu ọgụ atụnye mmụ elu ebe ọ nọ. Nwoke nnobi sị ese gịnị ka classic ka ị na-agwa ido okwu a. Let's hear from you right about now. Hello. Hello, Martin. Yes, good morning, my sister. Good morning. Oh, Nne negodi ajide o gaba n'iru. Ana eji maka tata na-abụ ụbọchị Water Day. Ee. Gbanyụgodula anyị redio gị o ka anyị na-anụ ihe ị na-ekwu ọfụma, ị gabazie n'iru. Ị gbanyụ gị. Ịma na ndị bụ Chineke kelu mmiri. Aka mmiri bụ ọbụgodị iwere ya sata ihe niile ọbụla ị ga-eji ewe sị iwutukwa anya, ọ nachiekwa azụ n'ala. Ọ nachiekwa azụ. si na ana jee jeekwa eyuzekwa eyuzekwa anya ọzọ. Ana m asị ndị a na-ele mmiri, ha wekenere nwayọ. Ha were nwayọ wee na-elezi mmiri gallon. Ofu gallon mmiri dị 50, ọ dịzị ka ha ncha niile etirie n'iwu. Ee, ha biko kene, ha malụ na Chineke na ya egolokolu mmiri ahụ wego n'aka Chukwu. Nwachukwu ke ya bụ mmiri. Ndị niile na-ecelebrate tata nụ. Nwoke anụnwa mere onwe ya nwaanyị and isi nụ, kedu ihe eji emechi Amaka na nwanne ya? Ọ dịkwa egwu. Ekwu ya ji emechi Amaka na nwanne ya, akwụsịbere ndị kwụ ọtọ nọ, ndị na-anị. Ọ nke na-afụ my sister. Dajọkwa jee nọla anyị. Uche dekwu ya. Daalụ, my sister. Thank you so much for joining us this morning. I ga-ewelezi one or two calls before we begin to call it a day. Mana anyị nwetakwana message kwuru okwu. Ee, ya bụ message wee na-akọwa, ee, nke a si n'aka Valentine Edenolsi: "Church has become business in Nigeria, even in the entire Africa, but in overseas, I mean white people, you see that church is house of God and also organization that help humanity, both spiritual and otherwise. Whoever has church here in Nigeria is just like industrialists. In fact, most of Nigerians are abusing church." Valentine Edene from Ukpo. Anyị nweta message n'aka, ee, nke a si n'aka Amechi a na-ene from Uru were nkere ogidi wee na-abịa. Ọ sị, "I celebrate those that are celebrating today. May God add more years to their age in Jesus' mighty name. Amen." Amen. Ọ sị gbagam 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 ebe ọ na-adị ndị nke m. Daalụ for joining us this morning. But I'm afraid that we've gotten to the spot where we begin to call it a day on this particular edition of Birthday Splash. N'ebe ọ na-adị 103.5 FM. Kedu ihe njidezie ya bụ afraid? Oh, you cancel. Not like na ndị afraid eziokwu eziokwu. But the thing, the fear there is that it's fun hanging out with you right now. Ịghọtago? Achọghị m ka ọ gwụ agwụ. But we have to go. It's about time. Lieutenant Birthday Splash na-abịa your way. Weekdays in the morning once it's in 8:20. Obido kpọtụba ozugbo ozugbo. Ya kpọtụba nọdụ in session and na spot dị mpianyadism before họ iberiberism. And ihe anyị ji eme ihe niile ahụ ka anyị ghara fall victim of the circumstances that we get to discuss here. Ma ọ tebe aka anyị kpalụ maka afịa gbara ọkụ in so many other areas of today. N'ụtụtụ anyị ebidokwa again na-akpakwa maka afịa ọzọ gbakwara ọkụ. Some of the things I ga prevent nwu yọtago ka anyị sị na nke anyị na-akpa kịta afọ na mmụta ife na ya na prevent ya tisie ya n'ọlụ on a very good day. Till we meet again, ọkwa na ụmụ nwa ka a na-akpọ metalụ. Oh, mbụ class. Yes, ọma ntezi aka kịta afọ, chaka ga-egbu isi ya na-agwa gị ka o si adị n'ime, ka o si mee. So stick around with Ebon at the 103.5 FM. Don't touch this dial. Remember to join me this evening, 4:30 p.m., when I bring Street Report your way. Till we meet again, we pray that the good Lord will go with you. Ihe ọ bụla itili aka taa bụ ezigbo ife Chukwu ga-agọzie n'aha Jizọs. Meet again. Shalom. Okay. Guys, thank you. Like, subscribe, and share. Right? Hit the subscribe button right here. Thank you. You rock. Check out my book on Amazon.com, Hip Hop and Igbo Culture by yours faithfully, Martin Ifan Shweke. Daalụ.